With Ngozi. N'oge gara aga, n'ala Izrel, e nwere eze aha ya bụ Ehab na nwunye ya bụ Jezibel. Jezibel bụ eze nwanyị kajara akaja ma nwekwa obi ọjọọ. Ọ na-efe Baal, chi ụgha eji aka wee mee. Ọ chọghọkwa ka ụmụ Izrel feere Chukwu nke eziokwu. Jezibel gwara Ehab, Gee ihe m na-ekwu. Mmadụ niile ga-akwụsị ife Chineke. Ha ga-efe Baalụ. Ehab wee kweta n'ihi na ọ na-atụ nwunye ya egwu. Mana Chineke zigara onye amụma ya aha ya bụ Elaịja. Elaịja wee gwa Ehab, Mmiri agaghị ezo ruo mgbe ndị mmadụ ga-alaghachiri Chineke. Ka Elaịja si wee kwuo, mmiri kwụsịrị izo, ala kpọrọ nkụ, osisi niile gbarụrụ, iyi niile tachara mmiri, mana Baal o nwere ike inyere ha aka. Agụụ ga-agụgbukwa m ebe ahụ. Nekwanụ ka mmiri gụgburu m ebe a, biko nụ. Negodi ka anyị dịzi. Anwụ emerụchago anyị ahụ. Jezibel were iwe nke ukwuu, o wee nye iwu. Chọtara m Elisha. Ọ na-asị na chi anyị abụghị ezi chi. Aga m egbu Elaịja. Aga m apịgbu ya ka arụrụ. Mgbe e mesịrị, Elaịja kpọkọtara ndị Izrel na ndị amụma Baal n'ugwu Kamel. Ọ sịrị ha, Ka anyị hụ onye bụ Chukwu nke eziokwu, Chukwu nke ga-ezite ọkụ site n'eluigwe. Ọ bụ ya bụ Chineke n'eziokwu. Ka onye ọbụla kwado anụmanụ maka ịtụ àjà. Unu ndị amụma Baal, kpeerenụ Baal ekpere. Mụ onwe m ga-ekpere Chineke m ekpere. Ka onye ọbụla ghara ịmụnye ọkụ. Chukwu nke ga-ezite ọkụ site n'eluigwe. Ọ bụ ya bụ Chineke nke eziokwu. Ndị amụma Baal kwadoro àjà ha. Ha tiri mkpu, gbaa egwu, merụcha onwe ha arụ. Ha tikatara mkpu, Baal! Baal! Zaa anyị! Baal! Baal! Zidatara anyị ọkụ! Mana Baal azaghị ha. Elaịja wee sị ha, O nwere ike ọ na-arahụ ụra. Tienụ mkpu nke ọma, ọ dị ka ọ gara njem. Ha mekatara ihe a site n'ụtụtụ ruo mgbede, ma enweghị azịza, enweghị ọkụ ha hụrụ. Mgbe ahụ, Elaịja wee malite ịkwado àjà Chineke. O tinyere anụmanụ ahụ n'elu okwute 12. Ọ wụsara mmiri n'elu ya ka o juo mmiri nke ọma. O wee kpee ekpere sị, Chineke, gosi ndị a taa na ị bụ Chineke n'ezie, ka obi ndị a laghachiri gị. Ozugbo ọkụ wee si n'eluigwe daa, ọ gbara àjà ahụ ọkụ ma takpọchaa mmiri ahụ niile. Chukwu ahụ ji ọkụ eri àjà, ọ bụ gị ga-abụ chi m. Chukwu ahụ ji ọkụ eri àjà, ọ bụ gị ga-abụ chi m. Chi na-eji ọkụ eri àjà, ọ bụ gị ga-abụ chi m. Chukwu na-eji ọkụ eri àjà, ọ bụ gị ga-abụ chi m. Chi na-eji ọkụ eri àjà, ọ bụ gị ga-abụ chi m. Chi na-eji ọkụ eri àjà, ọ bụ gị ga-abụ chi m. Ndị mmadụ wee daa n'ala tie mkpu sị, Onye nwe anyị bụ Chineke n'ezie. Onye nwe anyị bụ Chineke n'ezie. Mgbe nke a mechara, Elaịja wee kpee ekpere ọzọ. Chineke wee zipụ igwe ojii, mmiri wee malite izo, ala wee dị ndụ ọzọ, anụmanụ niile wee nwee ọṅụ. Ihe anyị na-amụta n'akụkọ taa bụ na onye nwe anyị bụ Chineke n'ezie. Ọ na-anụ ekpere, ọ na-aza mgbe anyị kpọrọ ya. Ọ hụkwara ụmụ ya n'anya. Ọ chọkwara ka anyị laghachiri ya. mgbe anyị furu ụzọ. Ma kedu maka Jezibel? Anyị ga-akọ maka ya n'akụkọ ọzọ. Akụkọ nke a agwụgo. If you enjoyed that video, please give us a like and don't forget to subscribe. See you in my next video. Bye. Ọ bụ gị ga-abụ chi m. Chukwu ahụ ji ọkụ eri aja. Ọ bụ gị ga-abụ chi m. Chi na-eji ọkụ eri aja. Ọ bụ gị ga-abụ chi m.